nke isii nke ECOWAS Parliament abụrụgo nke eguzobere na Abuja iji wee bụ ọnọdụ maka inwe mkparịta ụbụbụ inwe mkpọtụrụ ndị pụrụ nnukwu iche maka ndị nnọchite anya obodo dị iche iche n'Afrịka afọ anọ ọzọ na-abịanụ. ECOWAS Parliament bụ nke eguzobere na Article 6 and 13 nke ECOWAS Reverse Treaty nke 1993 bụ n'obi ya bụ ịkwalite mmekọrịta n'etiti obodo dị iche iche n'Afrịka. Ekwu ya jide wetara anyị akụkọ a. Ọgbụgba ndụ bidoro ya bụ ụlọ omeiwu nke nwere oche dị 115 nke Naịjirịa nọ na 35 n'ime ya ka ebinyere aka na ya ka ọnwa Ọgọst dị n'ụbọchị 6 n'afọ 1994 nke gụnyere ịkwalite nnọchite anya ọchịchị onye kwuo uche ya, ịtụnye ụtụ n'ịkwado ibulite udo, nchekwa na nkwụdosi ike na mpaghara ọdịda anyanwụ Afrịka ka ọ na-edu ha n'iyi ịmalite ọrụ ụlọ mmepụta iwu nke ECOWAS nke isii ka onye isi oche ndị ọchịchị ECOWAS na onye isi ala Naịjirịa bụ Bola Ahmed Tinubu yọrọ ndị omeiwu ka ha tụnye ụtụ ịhụ na enwere ezi mmepụta iwu nke obodo ndị dị na ECOWAS inye aka ịhụ na akwalitere ọchịchị onye kwuo uche ya na mpaghara. Na mbụri n'ozi ekele ya na anya bụ emume mbido ọrụ ndị omeiwu nke isii ECOWAS ka minista na-ahụ maka mmekọrịta mba ụwa onye nnọchite anya Yusuf Tuga sịrị na inwe mmekọrịta ndị ọchịchị, ndị ọkaikpe na ndị omeiwu dị oke mkpa maka inwe ezi ọchịchị na-egbo mkpa ndị obodo. O toro ndị omeiwu ECOWAS nke ise maka ọrụ ha tụmadụ n'ịkwado nnwekọta ọchịchị onye kwuo uche ya n'ọdịda anyanwụ Afrịka. Onye okwuru ndị omeiwu ECOWAS nke ise pụgoro apụ, Sidi Tunis, yọrọ ndị omeiwu ọhụrụ a ka ha bido n'ebe ha kwụsịrị. Ndị ọzọ kwukwara okwu n'oge ahụ gụnyere onyeisi ECOWAS Commission Dọkịta Omar Torre, onyeisi Seneti Nigeria Godswill Akpabio, minista FCT Nyesom Wike. Ha kwere nkwa ịkwado ndị omeiwu ECOWAS. Ụfọdụ ndị na-anọchite anya Naịjirịa n'ụlọ omeiwu nke isii ECOWAS bụ Peter Anekwe sitere Anambra na Osita Izunasọ sitere Imo steeti kwere nkwa ịgba mbọ fụ na Naịjirịa nwetara oke ya na ya bụ ọnọdụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.